ụmụnne m ụmụ Igbo ekene m ụnụ ya mara ụnụ mma arịsị ike wara ụnụ ọjị n'obodo ọbụla ụnụ si esonyere m ọmaka mere ụnụ maka ndị bidoro isonyere m ọfụ onye ụnụ na-afụ iru ya na onye ụnụ na-anụ elu ya bụ nwanne ụnụ nwaanyị eze nwaanyị ọpụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri na ihe niile dị ka chisike ya bụ ife m ji azọ ndụ na nke taata nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụla isogide m wee ruo na njedebe nke nkụzi a ana m ekene ụnụ niile maka ndị egwu ọdịnala na-amasị biko gaa nọ n'ọdịo mak ị gaa ebe a danloduo eze nwaanyị ọpụrụ iche ị ga-afụ nkụzi m taịtụl ya bụ oziọma ọdịnala ya mara unu mma ọ bụrụ na ị ga-echa ya sọskraịbụ ebe ahụ shiakwara ya ndị ọzọ ka anyị gaa nọ n'iru maka ndị chọrọ inweta m akara ekwentị m bụ 07067582843 ị gaghị akpọ m akpọ okwu ọnụ ka ihe eji wee zitere m ozi na wasapụ gị akpọkwana m akpọ na ọ dị amasị m ede n'ife odide biko na achọọ m ife odide okwu ọnụ ka nji asa ndị mmadụ ajụjụ ọbụla ajụrụ ka anyị gaa n'iru n'isiokwu nke anyị ji n'aka ife ị ga-eme ma ọ bụrụ na ị bụ onye otu mmiri ihe ị ga-eme ma ọ bụrụ na ị bụ onye otu mmiri ya bụ isiokwu ji maka ịbịa taa gị onye na-anụ olu m n'afọ iru m na ịkpọrọ onwe gị nwa mmiri kpọọ onwe gị onye otu mmiri kpọọ onwe gị nke ọbụla ịkpọrọ onwe gị ihe ọbụla bụ ihe gbasara mmiri nke ịkpọrọ onwe gị isi na-ebu o nwere ike ọ bụla ijego na be dibịa dị iche iche wee na-achụ àjà ka ị duo ndị mmiri nke unu na-akpọ settlement ka ndị mmiri hapụ gị aka ka ha kwụsị ịdị na-enye gị nsogbu imesikwa ya ọ dịghị ka ifu ya ife ya ị gakwa na nke onye ọzọ agbakwara gị afa ya ofu ya aha apụtakwa isi na onye nke ọpụtazi na onye nke a chụrụ aja nke izizi bụ na ọ bụla ọ chụtaghị ya ịrụbugokwa n'ọrụ mmiri ahụ mbụ ịchụbugokwana ya ịchụzugokwana aja mmiri ugboro 10 ma ọ bụ ugboro 11 n'ebe ị chọrọ ya ebuka ibu na nwe mmiri na-amarọ nọọ maka na achọtabe mmiri nke bụ mmiri chi gị n'ọnya mere ndị mmiri ji ka na-enye gị nsogbu eziokwu m chọrọ ịgwa gị taata bụ na gị ọ bụ onye mmiri ịchọkwagodo chụọ aja mmiri taa gaa na be dibịa ọzọ onye mmiri ahụ ịbụ ọ ka ya apụta n'afa mmadụ a na-ejewe hapụ inyogo ya ofu ebe ị na-eju inyogo gị ga-eso gị n'azụ dịka ịbụ onye mmiri ebe ọ bụla i jere n'afa ọ ga-apụta na ịbụ onye mmiri nke a bụ eziokwu ị kwesịrị ịma banyere aja mmiri nke anyị na-achụ aja mmiri adịghị agwụ agwụ dịka ị chọrọ ife ọma dị na mmiri wee na-akpọ onwe gị nwa mmiri abụ m nwa mmiri wọta pikin wọta pesin aja ị ga na-achụ na mmiri agaghị agwụ agwụ ị ga-achụgide aja mmiri ruo ụbọchị ị nwụrụ ya bụ eziokwu m chọrọ ịgwa unu ihe ha achụ aja mmiri kwụsị ijee na be dibịa nke a chụọra gị aja na esi na gị na ndị mmiri ejiri ozu okwu asị ọcha ka ọ bụ dịka ị bụ onye mmiri ị ga na-achụ aja ndị mmiri oge ọbụla ọ bụrụ na ịchụgide aja ndị mmiri wee nọkọta wee kwụsịsị achụgo m ebe dị iche iche adịghịzi m achụzọ dị m ihe nwa ike adịrọ na ihe a ọ maka na akọwara gị ọfụma ọ bụ na akọwara gị ọfụma ị ga-ama ya ebe ị na-achọ ịbanye ụzọ ị na-achọ ịbanye nekwa ife dị n'ime ya ka ọ bụ ịbụ na ije detụsị aja mmiri ije ebe dibịa o nwere ike ọ bụ na gị bụ nwaanyị na ị ka na-achọ ka ị nụọ di ịma na omenala anyị bụ ndị Igbo di na-adị ya ezigbote mkpa nwa agbọghọbịa topụta ọ bụ na ọ mebeghị di obi agaghị adị ya mma obido gagharịwa afọ mmiri bụzi ihe dịzi jeneral na ebe ndị dibịa kịta ọhakata ị gaa na be dibịa ahapụ ịgbatara gị ndị mmiri ụfọdụ ịbụ okpuru na ịgbataghara mmiri ahụ ha afụta gị asị onye na-adịghị kwalifai maka na ịgbapụtara ya ya bụ onwe ka isi wee jee na be dibịa wee gwa gị na ọmụmụ mmiri na-enye gị nsogbu ga eje chụọra gị aja ka ị nụọ di wee jezie na mmiri wee jee chụọra gị aja ahụ ogbu ukwu oge o nwere ike ofu afọ maọbụ ọnwa 6 maọbụ ọnwa 3 ịnụọ di ịnụsịa di ị nọrọkwa ebe ị nọ mmụọ mmiri ahụ ga-abịakwa ọzọ maka onye riri amụ ebule ji ubi ụgwọ na ịbụ onye mmiri ya ha gbanarị ya ruo ụbọchị ịnwụ dịka ị chọrọ ife ọma si na mmiri ị ga na-emekwara mmụọ mmiri ife ọ chọrọ gịnị ka ị ga na-emere ịdị na-agọrọ ya maka na ebe a ka ike gị mmụọ gị ihe ọma gị dị dịka ị chọrọ ihe ọma n'ụwa mmadụ ị ga na-aga na mmiri na-achụ àjà ọ bụrụ na ị bụ onye otu mmiri dịka nka na-ekwu ọnwa ọbụla na-achụ àjà ya bụ na oteke aka kwa ọnwa chụba àjà mmụọ mmiri iwu abụrụ na ị ga-ebu ngwongwo na ngwongwo wee jebe na mmiri chetakwa na ị na-adọ ya aja na mmiri ka ị adọ ya n'elu ala ka
gị nwa bụ nwa mmiri bidoro pụtara n'elu ana nwekwara ife ọ na-arụ na ndụ gị na ịbụ nwa otu ndị mmiri, ịbụ onye otu mmiri. Ị nwekwara otu nọkwa n'elu ana gị na-azụ ije maka ndị mmiri a ka ya apụta n'elu ana. O nwere egwu m gụrụ, asị m abụ m nwa mmiri o, esi m na mmiri bịa ụwa o, aja ala budomo budomo budomo, ikuku kunye m ume kunye m ume kunye m ndụ, ọnwụnwa ya nwunye m ihe nye m ihe nye m mfo, abụ m nwa mmiri esi m na mmiri, ihe dị mma dị na mmiri. Egwu a nwere ihe ọ ga-akụzi gị ma ọ bụrụ na ije gee ya. Ije gee ị ga-ama na ịbụ nwa mmiri abụrụ na ọsọ nsọ na mmiri ka isi enweta ihe ọma. Aja ana budoro gị nke gosiri na gị na ana dị na mma. Isi na mmiri bịaba ụwa, ọ bụ na ana achọrọ ịnwụrụ. Ikuku ga-ekunye gị ume kunyekwa gị ndụ. Anyanwụ na-awa na-enye n'ugwu ufo nya abụ ife ka ịfụzie na gị nwapụ nwa mmiri a na mmụọ ndị a niile na gị na ha dị eso okwu n'ofu ka unu niile bụ, mana o nwere ebe isi bịa. Dịka a na-eme akpọpụta ụmụ nwaanyị ndị nne, ndị mma, ndị niile ahụ ọ dị ka ha amụgo nwa, onye ọbụla pụta ga-akpọ ya mma mma mma, mana o nwere nne mụrụ nwa nke ya nwa. O nwere nne ọbụla bụ nne na-ereprezentị nwa ọbụla bụ nwa nọ n'ụwa, maka na o nwere onye ọbụla nọ n'ụwa nwere nne mụrụ. Otu ahụ ka ọ dị na ịbụ nwa mmiri, mmụọ ikuku, mmụọ aja na mmụọ anyanwụ, fa niile sokwa arụ ọrụ na ndụ gị. Ya bụ gị nwa bụ onye otu mmiri ka ị na-adọnye aja n'ime mmiri. Chetakwa na ị ga na-adọnye na-aga mmiri. Ụfọdụ na-adọnye na mgbaba ụzọ, mana ọ bụrụ na enwee ebe ịfụrụ mgbaba ụzọ n'ụzọ mmiri ahụ, dobe aja ebe ahụ, ịbazie na mmiri ịdọnyekwara ha na ime na nwa obodo imere nwa nụchi ike ka o nwee ike ịdị na-aga aga. Ụfọdụ na-eje na-achụso nsoke ndị mmiri naanị ahụ ịnọkwana, ịmakwa na ị ga-adọnye ya aja ka ọ gazie agazie, ka ọ hapụ ịbụ ndị nke nọ na mmiri were aja pụtawa elu ala, ndị nọ n'elu ala ejido ya. Ya bụ gị nwa bụ onye na-anụ olu m bụ onye otu mmiri, mara na ị ga na-achụ aja mgbe ọbụla. Ị ga na-achụ aja. Ya bụ aja anyị na-achụ dị nnọọ ka ebe mmadụ bụ moto na-agba. Ọ bụrụ na ịgbanyere fuel na-agwaghị otu moto a si wee dị mma, ọ ga-akwụsị gị n'ụzọ. Na ịbụ nwa mmiri wee pụta ụwa, ije chụọ aja si na idozigo, gị na ndị mmiri edozigo, ịgba ha nkịtị. Otu a ka ife ọma gị niile ga-esi wee ha gị ya. Ọ bụrụ na ị gbanaghị ya dịka m kwuburu na mbụ, na o nwere ike ije chụọrọ gị aja ịnụọ di, ị na-aṅụrị na achụcha m aja na mmiri nụọ di, ịdịzi aga na mmiri a, ife ha ga-eme gị, ha nwere ike isi na di gị wee taba gị amoosu. Ọ bụrụ na ha esi na di gị taba gị amoosu, o nwere ike gị na ihe ụwa gị kwuru na di ga-afụ gị n'anya, faa ya ha eje ebe ahụ ihe ụwa gị ahụ dị, di gị ga-afụ gị n'anya, ma ịfụrụ ego unu agaghị eji ya, ha ga-ejiderịrị ife ọma unu. Ọ bụzikwa na anụ na di gị ma ọ gị nwa na ihe uwe unu bụ na ego unu ga-akpatarịrị ego, unu ga-akpata ego, mana ịfụrụ ụmụazị unu ga-amụta aka na ori ga-eju ha n'isi. Gị nwa na onwe gị bụzi nwa mmiri ahụ na-ama maka mmiri, na-adịghị emere mmụọ mmiri ihe. Arụ isi ike gị n'ụwa ya o bukata ibu from 50 years ịyabago ọya, mgbe ọ na-eru na 60 ọnwụ abịawago n'ụzọ gị. Ọnwụ ndị na-aya obesity, arthritis, stroke, ụmụ ọya dị iche iche eji ata anụ arụ mmadụ afọ, arịarịa anwụ. Otu a ka ọ ga-adịrị gị bụ onye mmiri na-ama ha maka mmiri. Obere oge nwụrụ n'ebe ife ọma gị dị, fa ya eje gba ya ụkwụ. O nwere ike ijee na be onye ụka ma ọ na be dibịa mgbachi, ọ sị gị na ọ nwunye di gị, ọ sị gị na ọ nka, ma ọ bụ ndebe di gị, ma ọ bụ ndebe nna gị, ma ọ bụ enyi gị nwaanyị. Ihe ọbụla gara n'ụzọ gị abụrụgo suspect. Ọ amara Chukwu ka dibịa ya eji wee gbapụtara gị n'afa, gwa gị na onye ndị otu gị na-enye gị nsogbu. Ọ bụrụ na ọ bụrụ amara Chukwu, enwere ike sị gị na ọ nwunye di gị, ma nwanne gị, ma onye gị na ya dị na mma, na ọya na-enye gị nsogbu, ibido na-emebi ọgwụ. Nke bụ eziokwu na ọ bụrụ na ị bụ onye mmiri, onwe ihe ga-eme ka ọgwụ mmadụ gwara agwọ tụọ gị. Amoosu adịghị ata amoosu ibe ya. Ya mere gị bụ onye na-anụ olu m, na ịchọ ka ị nọrọ n'ụzọ nke dịrị gị udo, nke ga-enye gị udo dịka onye mmiri ịbụ, wee nọọ n'elu anị kaba arụ na-achụ aja mmiri. Dịka m kwuru na iwu abụrụ na ị ga-ebu ngwongwo na-aga na mmiri. Nzu, edo, ọjị, akwa ọkụkọ, ịchịkọta ya nnọọ na ihe tupu ị na-eje kponite mmụọ. Onwe gị akụzigo m ka esi akponite mmụọ. Gwa ya na ana m agakwa ije chụrụ ndị mụ na azụrụ bịa ụwa, ndị nke nọ n'elu ana, ndị nke nọ na mmiri aja, ka o nwee ike isi na mmiri bupụtara m oke m n'elu ana ka o ruo m aka. Ịkpọlie mmụọ gị wee kọchara ya bụ chi gị na ụwa gị na mmụọ gị, ịkọsachara awapụrụ gị, iweta ihe ndị a wee kpọpụzie mmiri chịbụ mmiri siri bịa ụwa.
o nwere mmiri be nnọbe nna gị na mmiri nọbe nne gị kpokwuo ya. Ekwuru m si onwekwana onye ma ebe ahụ bụ mmiri chi ya nọ. Ọ mmiri furu be nna gị na mmiri furu be nne gị, maọbụ mmiri dị ifuru na agbata unu ka ị kpọrọ mmiri chi gị, mana ịmana otu ụwa si wee bido. Ya ka ihe ji wee kpọọ mmiri chi bụ mmiri m si bịa ụwa. Kpọzie mmiri nke ahụ ịfụtara onwe gị. Anyị amaghị ebe Igbo si wee bịa wee bata n'ala Igbo anyị nọ, maka onwe onye ma mgbe ụwa bidoro. Maka na ogologo eriri ụwa etoka, ogologo eriri ụwa mmadụ eteka. Ịmaa ma isi na obodo ndị ọcha wee chiata, ịmaa ma isi na obodo ndị Hausa ma ndị Yoruba. Ekwuru m na mmụọ mmadụ niile ebukwa ofu. Ọ na-apụta n'elu ala enwebezie ndị obodo dị iche iche. O wee bụrụ ya ịkpọlitecha mmụọ ahụ wee sị na iji nzu wee gwa ha meghere gị ụzọ kwuo ihe ị chọrọ. I were edo fachikọọ gị, mee gị ka anya doo gị n'ụwa gị. Ọ gị maka o si akpa gị na ihe na-eme gị. I werekwana ọjị ahụ wee gwa ha okwu. I werekwana akwa ọkụkọ werekwana wee gbara isi gị. Were ego ayara tinye n'ime ya, sị na iji akwụ ụgwọ ọbụla bụ ụgwọ a na-agba gị. Esi n'aka nne ma ọ bụ na nna wee na-agba gị ya bụ ụgwọ. I weta nwa obere efere gị ihe eju wee jee na maọbụ akwa white ị ga-eji wee kechite ihe ndị a wee gbadawa na mmiri. Chetakwa na e nwere ọjị nke ihe eji ịwa ọjị nke ahụ gbara ịnọ awana ya awa, tinye ya n'ime ebe ahụ. Nke a ka ị ga-atụgharị ha n'ogbe ka a na-enye gị akwụ gị na ụba gị n'ogbe. Nke gbaziri ịnọ ọzọ ihe eji maọbụ ise ka ọ gba ịpụzie na mmiri ihe eji ya ma eme gị kpesie ekperesịa ka gị na-agba ndụ iji anyị bịara ya ha anaghị n'iyi. Iwe ọjọọ atịgbuye tụtụrụ ofu ebe a taa gị na ha agbaa na ndụ. Ọ bụrụ na ife na ụwa na-esiri gị ike na ịbụ nwa mmiri na-akwụ ụta ịchọọ na-aja ebe dị iche iche, ọ na-amasịkwana gị ije na mmiri na-aje na-akọrọ mmụọ mmiri, mana ịdị ahụ dịghị ka ịdị afọ ife. Jee mara ma gị na chi gị n'ụwa gị ọ dịkwa na mma. Ọ bụrụ na uwe ochie na-agba gị ụgwọ nwekwa ife ị ga-eme ga-agazi agazi. Uwe ochie gị gbụwa gị ụgwọ nweghị ihe ị ga-eme. Mmụọ nọ na ngwuru na onwego oge m kụziri family liberation. Mmụọ nọ na ngwuru ndị a kpasiri iwe, ndị emebiri emebi, ọ bụ nna gị ọ nne gị ọ agbụrụ gị mebiri, ọ bụrụ na fa nọrọ na be unu na-enye ezinụlọ nsogbu, ọ ga-emetụtakwa gị. Akụzigo m maka family liberation. Ị ga-amara o metalụ gị nwekwara ike nwere ike mee ihe mmụọ na-asọ nsọ fa gbara gị ọsọ, mana ọ bụrụkwa na ha gbachara gị ọsọ kpamkpam. Ya mere tupu ị na-achịkọta nọọ ihe a na-enye m nsogbu, ị ga-amata ihe dị ya. Ya bụ gị bụ onye na-eje na mmiri n'oge ọbụla kwa ọnwa imechaa iweta ihe nzu niile, nzu na edo na ọjị na akwa ọkụkọ na ego ayara iji wee gbara isi gị. Ije weta mbe iweta ya, were ose ọjị 7 wee kwuo okwu. Kedu ife ị ga-ekwu? N'ihi na-ewepụ ajọ ọnọdụ. Mmụọ ọbụla bụ mmụọ na-emebiri gị udo, mmụọ ọbụla mmụọ aghụghọ nke na-abata na ndụ gị na-anapụ gị oke nketa gị, ọ bụ mmụọ nwoke nwaanyị, ọ bụ mmụọ nwoke, ọ bụ mmụọ nwaanyị, ọ bụ mmụọ nọ n'elu ala, ọ bụ mmụọ nọ na mmiri. N'ebe ọbụla ya bụ mmụọ siri bịa n'ụwa mbụ uwe ochie n'aka nne n'aka nna na tata ka ị na-agbara isi gị, i wee were mba metụchaa n'ahụ gị niile. Ihe aghụghọ ka ị na-achọghọzi na ndụ gị ọzọ. Ije fichacha arụ gị niile, i wee were ya wee ṅee n'isi gị, wee were ose ọjị anyị ji wee kwuo okwu pụọ ya na ya, were ya tụgbunye n'ime mmiri ahụ. Ma ọ bụrụ na ị were nzu na edo ahụ iji wee bịa ebe a tụgbunye ya n'ime, i werezie ose ọjị gwụnye n'ọnụ, wetazie mba kwuo okwu tụgbunye ya n'ime ya. Mana cheta na mmiri ọbụla ị gara, kelee ya bụ mmụọ mmiri ị gara na be ya, were nzu nke ya nye. Ma ọ bụrụ na ọ bụrụ mmiri be nna gị ka ije ma ọ bụ mmiri be nne gị ka ije, were nzu nke ya nye ya, gwa ya meghere gị ụzọ agbata gị na mmiri chi gị na mmiri adịghị enwe iro, nọọ iro maka iji wee bịa na be ya. Ya ka ị ga-eme oge ọbụla n'ọnwa ọbụla. Gị bụ onye otu mmiri, ị ga na-afụ na udo ga na-adịrị gị. Cheta na m kwuru na ị ga-adọwekwa aja n'elu ala. Ofu ihe ahụ i tinyere na mmiri ka ị ga-ewetakwa dewe n'elu ala. Ndị nke elu ala ha were nke ha. Ihe ọbụla bụ ihe iji desa na mmiri, werekwa desakwa n'akụkụ mmiri n'elu ala maọbụ n'ụzọ ahụ bụ ụzọ mmiri. Ya mara unu mma. Nkụzi agbagoju oge anya, bata na WhatsApp ga-ajụọ m ajụjụ. Edere na m ife odide. Ọ masị gị sọskraịbụọ, shie akwa ma like ya, mee ka o rute ndị ọzọ aka. Ya mara unu mma. Ise.